ntị mana ọ bụzi onye agwasịrị okwenụ na-abụzi na nkokwu ekwutanụ kweke ibu
Hey!
Behind every successful man, there is a woman.
The head of furniture to the Sabbath. The great JP watching a mellow for what time. JP watching a mellow. The girl of dog, Daddy, wake us up. Haji. Nkusi kume, abodo hini na nkusi kume me plate in, memo plate in. So, yo oben ande kai do makit manso. Mma bido kwa na moche fu mo ke dia bi ya. Again, he had the first at the book is obi mo le jeri ego. JP mo lo bi ago jeri ego. Abulo fi yan JP si mo le ge ni dan papa ko bi wo ni ye ni. JP ya so president of Nigeria, campaign. Iwi ni do do fi ye ni mo ni Singapore, e ba ke go ka. Just no ni Singapore ko fi we ni ne guru. Chineke nna gazibere nge ezigbo mmadụ. Oliver onye tụwa obodo na nke oge eri amaka na ya akụkma, God bless you. Ihe ọgọdụ niile na-ebere mmadụ eziokwu ọgwụ na ọtọ Chineke ga-akwụ ụgwọ ya. Anya gọma atụrụ onye na-esi n'elu location ọdị anọ. Ọ na-abụkwa onye mara na-enye nke mmụọ ime mmụọ ọgbọ na mgbe family planning. Ọsị na ofe akụ ahụhụ obi okpuru iyi nga na-enyere gị aka. God bless you. And for my father, the grace I got here, my father, my mentor.
de ha nọkwa ya. Bishop Afago. Lee ha ebe a. Bishop n'ọnụ ọmụta ha lee ha. Bishop Aluko. Ka ọgbọ akụkọ si Bishop. Hey! Ọ mere eme. Hey! Ọ mere eme. Hey! Bishop asị iwere ego. Ọ mere eme. Ọ eziokwu ihe ekwu ka a na-eme daalụ. Ọ na-anya nri. Ọ bee. Lago obodo fada. Bishop